si no wali fanama, no wali fanama. He told you was my director, no wali fanama. What happened now, Kogi say, he said, he said, he said, he forgot the Malani, he said, he forgot the Malani, he said, business go to play, he said, no more, come more, he said, no spirit, but spirit, he said, no more, come more, he said, I don't know, no man, he said, join the idea, he said, the Malani, he said, he forgot the Malani, he said, business go to play, he said, I say every day, he said, go to play, he said, onye bụ na maba mbọ n'ụwa kemalụ m ifeọma ga-emelụ gị aka n'ọlụ nkịtị agụrụ egbu ọnụ aka n'ọlụ nkịtị n'ụwa agụrụ egbu ọnụ enwere onye nọ nkịtị ka ifeọma ga-emelụ onye ọ bụ na gbaba mbọ ịgbaba mbọ ịgbata ife dị mma ise mgbafụ ka ị ga-ekwu ise ịgbaba mbọ ifeọma ga-emelụ gị ịgbaba mbọ ifeọma ga-emelụ gị onye ọbụla lụbọọlụ ifeọma ga-emela anyị si ije nwanne m ifeọma ga-emelụ gị onye na-achụ gị ga-ada ọ ga-emelụ gị ifeọma ga-eme ada ekwu mmadụ okwu ego ka a na-ekwu ada amasị ga nga m ekwu uche ka a na-agba awa mana mmiri ọkụ mana mmiri na-ebuọ if mata for Matthias ụgbapụ personal watch ya many men na adagogbo abai gangam rub rek other guys nọkwa n'ime ụba sangam ọsọkwa gabela mụta nka bijile na-efe bụ kanta maka na ọ bụ sọsọ ya butele ike n'ụwa ka a na-akpọkwa na masta